Igbo first. The guy you way up to one on this particular conference. I got the Igbo Unity Conference. This is the second edition. We were successful in the first edition, and today, by the grace of God, we are also successful in the second edition. And this is the way we are carrying it out, because now look at the multitude of people that we are having today. Look at the amount of success we have recorded. Look at the kind of people who have come here to speak. na identity chukwu nyere ndị Igbo ọ bụ akara aka na ndị Igbo akọghị ihe. Mụ nwere ede akwụkwọ maka Igbo mana isiokwu na-aga na akwụkwọ edogoro m akwara atọ. Ihe bụ isiokwu ya na Igbo asasa. Nke mbụ ndere ihe ndere maka ụfọdụ ilu ndị Igbo. Nke abụọ ndere ihe ndere ụfọdụ ilu ndị Igbo na-akọwa ha atụọ ilu akọwa ya ọtụtụ. Edogo m nke ịtọ ọpụtagbo okwu omimi ndị Igbo ji ekwu okwu ka ụmụ ntorobịa na-apụta kịta ga-esi mata ya akwụkwọ na-ata ọji buje ndị a na-asị ka ebujere ndị gọvanọ ndị ọdọ ka a na-enye ya Ministry of Education ka a nabata ya ga-ekwuchiri ya maka na ofu ebe anyị si nwekarịa ihe dachiri azụ n'ihe gbasara asụsụ na omenala Igbo. Oge ya na-abụ ndị ụka ebe ọ bụ ndị nkụzi akwụkwọ na-akụzi education. Ihe na-aba asị ekpe anyị n'ọka mana akwụkwọ niile ndere ihe na-ayọ ndị Igbo ndị nkụzi Igbo onye afọ ọ na-ekwu maka ọdịmma Igbo maọbụ ka a ga-esi omeleta Igbo maọbụ ka afọ Igbo ga-esi wee dị karị nwa ọ bụrụ nkụzi ka ọ mara sekọndịrị skuul si na-akwụ ụgwọ iche sarara ya kara ndị na-akụzi oyibo maka ọ na Igbo ka anyị so wee na-ayọ ndị Igbo biko ebe etiwere ntụbi ha n'ogburu oge gaa mkpụ ya na-esi tata bịa tutu na unu arahụ n'ụra ọnọdụ ndị niile bụ ndị na-arụkọ n'onu anyị na mba ụwa dị iche iche a na-ekelekarị ndị Igbo n'ofesi ha na-agba mbọ too much na-agba mbọ n'ịkwalite ọtụtụ ihe n'ala Igbo. Ndị niile na-aga aga n'ala Igbo ụmụ anyị nọ na abụọ na-eme oji aga aga. Biko sie na ozi a na anyị bụ ndị eze ndị Igbo na-achịrị ha aka ejiri daji maka anyị amarụta ihe niile maka n'ala Igbo a wee na-ayọkwazi ndị Igbo ka unu na-anụ nwaanyị n'ala Igbo. Ndị Igbo na-anụ nwaanyị n'ala Igbo ọ nwere ego a na Baịbụl bụ ihe a gwara Ebraham na ndị ọzọ oge ya na-agbụrụ bụ ga-echepụta nwaanyị. Ndị be anyị adịghị ala ekizi ịnụ ndị Igbo anụ onye ọcha anụ onye nka mgbe anyị batara ngwuru agaghị ama kọlchọ na tradishọn na-achị na ngwuru ahụ maka unu ụmụ anyị nwaanyị kwa afọ. Wee na-ayọkwa ndị Igbo biko n'ọnọdụ anyị nọ taa onye njikwa ọnọdụ ndị ọhịa anyị na-anọ na-egwu egwu chi ejiri nke taa bụ egwu onye a na-ahụ n'ụra maka ọnọdụ ahụ taa onye ma ihe ọ ga-etinye n'ọnọdụ a etinye onye egwu maka ọnọdụ a ọ ga-eje n'igwe wee je ọkwụkwọ maka ọ ka e wee mee ka Igbo bụrụ otu maka tribes ndị ọzọ bụ otu anyị ga-abụkwu n'otu onwe ihe ọgba ajọ asụsụ so onye na-egba mbọ fụ nwanne ya n'anya onye ọbụla welitere isi Chukwu wepụtara ka ọ gbaa mbọ ka ọdụmma dị tinye nkwa ka ọnwụ na-egbu anyị ga-adị ichichi anyị ọtụrụ n'okwu maka ọnwụ na-egbu ọtụrụ ọ ga-adọ anyị mma anyị na anyị iru eji karịa iru ụlọ maka iru eji dị ofe karịa iru ụlọ dịka asarisikwu nkwụsịtị egwu iru ụlọ chọrọ ndị too much. Ndị Igbo divided we stand, divided we fall. Bụrụ na otu ihe ọma mere unu ekele ndị Igbo kwenu? Yeah. Igbo kwenu? Yeah. Igbo kwenu?
Abakamasa. No, the unified was now proponent. I went other proponents, like I said. But I'm proud to be one of the proponents. My mantra remains Igbo first. Igbo first. And only Igbo first. If it is about the progress of Igbo, there I lie. There I will put in all my best. I don't think I'm sure we will because be tribalistic. Yes, be tribalistic. I say Igbo first. The guy on this particular conference, I got the Igbo Unity Conference. This is the second edition. We were successful in the first edition, and today, by the grace of God, we are also successful in the second edition. And this is the way we are carrying it out, because now look at the multitude of people that we are having today. Look at the amount of success we have recorded. Look at the kind of people who have come here to speak. Anambra State na Abia Nebonyi. Alibo, which are nearby Asaba, Delta. Delta not to know Alibo. You have like our investments. A lot of people in terms of investments. I say Akurulu initiative. I am home here. Akurulu Amano Ojeparia. Akuno Nama Nef Manakobula Lulu. I'm in a lot of partnership in terms of investments, na real estate. I'm in a partnership with Pine Leaf Estate Company, and also one of them. Adam represents a Pine Leaf Estate as one of the ambassadors. I appreciate them. One of them represents the Way City Estates. So we know that a lot of things, there are possibilities in our name. A lot of companies and businesses are seeing potentials in what we are doing. They are coming. We are not seeking them, they are seeking us. That means that what we are doing, that my brother could, I'm an meeting for the first time now. I saw him, he invited me to his hotel. And I am sorry, I am apologizing here. I was running, against time. So yeah, but then I am seeing you here and I'm apologizing. That there are a lot of potentials. If you are a proponent, please be sure to take your social media handle very, very serious. It is through social media that we got to reach the place that we are now. Social media is a potent tool to send the message, to destroy the enemy's camp, and exert ourselves to where we are supposed to belong. Igbo first, yeah. Igbo first, yeah. And Igbo first. Igbo umbutuzo. Yeah. Asị na mmadụ na-abụ na-eje ozi n'otu a na-achọ ka eji eji ya bụ na ka anyị na-ebi ihe gị nọdụ ọdụ n'ikwu ihe anyị bụ ike kwuru ụmụ ndị ahụ ka achọ ọrụ nwa nọdụ ọdụ ọ ga-ema ndị kamera mmadụ esoghị esi anyị igwe anyị na-akọrọ ka ihe eji na ọgụ ji ọkụ ndị Igbo niile ịmana ọbịbịa idere ebe a ndị igwe niile nọ na mbido Igbo otu mbido Igbo ma niile ebe a ya bụ na etozide na anyị anaghị akpa oke onye ọbụla bụ onye Igbo bụ onye Igbo ya bụ na ndị Igbo niile nọ n'ala Igbo ọnụ na-asị nnọọ na-ayọ gị
n'afa ndị igwe niile nke ichiela anyị nwanne anyị nwoke ka anyị na-ebi echichi edemegwu n'oge ihe gote ile anya ebe a biko n'afa mbibi igwe niile nọ rejista na ndị Igbo n'afa ndị igwe niile rejista igwe tiri ya na n'ihe aha ndị igwe niile ndị ọzọ rejistara n'otu dị iche iche na-ebute na-ejikọta ọdịmma nke ndị Igbo ka anyị ji ndị Igbo o wee kwaa ume ọ bụrụ na ije obi a n'isi ọ na-egba ume ọ bụrụ na ije ozi a n'isi anya napụkwa akwa anyị gara anyị uwe na n'ofu oge gara aga ndị ọbịa were ọdụ n'ala Igbo na mmụọ ọdụ n'ala Igbo onye chọrọ igbu bụ igbu oyi ga-eji wee na-aga wee na-aga oge ahụ dị aka maka na onwe ego si mmasịta ebe ha ebe ya n'ụlọ so biko congratulations asị na ọkụ agwụnyere nwatakịrị nwatakịrị nna ya dunyere ori na-eche ọkpa gbawa ụzọ ọkwụfu ozi unu ziri sọ ihe anapụ m ya bụ ihe anya for the fact na arụ ike dị mma eme karịa ka unu tụrụ anya ya Igbo ekene m unu biko n'ofe aka anyị bụ ndị Igbo obodo ọbụla bụ ndị Igbo onye ọbụla bụ onye Igbo onye ọbụla na-asị nnọọ na ya ga igwe n'afa mmụọ niile na-enyere Igbo aka n'afa mmụọ niile Igbo jiri bido n'afa mmụọ niile Igbo jiri bido n'afa obodo niile na-asụ nnọọ ka ichiere anyị nwanne anyị nwoke a bụ onye Igbo na-agba mbọ ka Igbo gaa n'ihu ka ichiere anyị echichi ikwu ha na ndị mmụọ anụ na biko ememetụ ya aka ndị Igbo asị nwata kwa agwọ ya ji eme ihe a bụ ka e wee na-apụ ụmụaka Igbo na anyị nwa bụ ndị igwe ewe ya ga-eji agbọchi ọsọ a n'isi maka na ihe bụ ọsọ ọma bụ ọsọ mpara a na-akpa ejineres ọdịnihu kasa abụ ọsọ ọdịnihu kasa ọ dị onye gbata onye nwanne onye gbata onye nwanne wee na-asị biko ya ji eme ihe a n'aha ndị Igbo ala Igbo siri na ndị Igbo steeti na-emeji ụka ndị ọzọ were ṅomie fụ afụ na iji wee jikọ Igbo onye pụta ihe gbara mbọ etu isi agbata mkpụrụ otu anyị ga na-enye Igbo na-adị ya maka akwado ọ bụ n'ihi anyị gbara na-enye
Igbo ga-adịrị ị ga-enwe ndị gara ndị egwu ahụike gbagoro isi amasịrị m chi ga-eti unu ga-agba mbọ Chineke nye ego n'aka na ọzọ na na enweta ihe anyị na Chineke were obere ọgbakọ a kpokọta obi ndị Igbo ka a maa n'Igbo were kwụzi ya ọjọ́ ìwé wo lọ. Good job, your chief. I got you. It's not enough, really, my stuff. We bring out you. Sorry, eu fiquei de fora. Person they call you.
Hello? Slap me. Yes. That's really picture. On the road. Really picture. Yeah? Yes. Thank you. What's it? Listen. Everyone.